Chukwu anyị dị mma lekene kosi ke mmadụ nye ya echiche nye ya ọgụgụ isi chọọ ya mma mana mmadụ na-eje ụzọ site n'iwere Tata bụ ụka nke ahụ n'ọbara Kristi, Corpus Christi, afọ nke atọ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, onye a chọrọ ka a kpaa afọ ya na-ayọ Chineke n'isi ụkọchukwu anyị bụ Jude Umeobi ka mmemme nke 25 years Jubilee celebration o ji wee bụrụ fada ka emee ya ka ọ gaa ọfụma na-enweghị nsogbu, ka ngọzi dị iche iche na nchekwabe ya na-abịakwasịkwa ụkọchukwu anyị. Ndị ICMO ndị nna na-ayọ maka ọdịmma ndị otu ha niile, ọdịmma ezinụlọ ha niile, ọdịmma ndị parish a niile na-aga n'iru anyị niile, ka Chineke na-echekwaba na-edu Igbo Catholic Community na ndị otu ha niile na parish a. Frank na Louise Okoye na-enye Chineke ekene maka ebere na ngọzi ya n'isi Moiwa Adenaike na Jidenna Umeagakwe, ndị nke na-elote mgbe eji were mụọ ha n'ọnwa anụnwa. Ka Chineke na-agọzi ha na-edu ha nyekwa ha ọtụtụ arọ. Damian na Jacinta Enwere na-enye Chineke ekene maka arụike nchekwaba, wee na-ayọkwa maka ihe ndị ọzọ niile ha bụ n'obi. Ben Amadi na ezinụlọ ya na-enye Chineke ekene n'otito dị iche ka nwunye ya Barbara Whitehouse Amadi esi wee tụba ya ugo kacha ugo mmụta nke a na-akpọ doctoral degree, wee na-ekenekwa Chineke maka nwa nwoke Calvin Amadi, onye nke etiekwara ugo nke high school. Tony na Ịma Ikebudu na ezinụlọ ya na-enye Chineke ekene n'isi Adaya Oje, Antonia Okonkwo na Eloka Ikebudu, ndị nke na-elota mgbe eji were mụọ ha. Lenọs Ndị Igwe na Ngozi Anụnwa na-ayọ maka ọdịmma ụmụaka niile n'ụwa niile,
ọdịmma ụmụaka nke ha na maka mkpụrụ obi nwa ha nwanyị nke iru Cynthia Anụnwa Ọrakpụ. Nwunye Sebastian Duru na ụmụ ya na-ayọ maka mkpụrụ obi Sebastian Duru. O si na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izuchukwu Chuke. Felix Anugwom Senior na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Agụọrụ Felix Junior Anugwom. Ụlọma Gertrude ihe a na-achọ na-ayọ maka mkpụrụ obi dị ya Hilary Agim ihe a na-achọ. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Helen Duru ihe sie na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Hilary ihe a na-achọ, Edwin ihe a na-achọ, Felicia ihe a na-achọ, Kevin Nwa Ugwu ihe a na-achọ. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Charles Onyebuchi Ibe na nwanne ya nwanyị Sabina Oje. Innocent na Antonia Ọgụgụọ na ezinụlọ ha na-ayọ maka mkpụrụ obi Valentine Chuke na-ayọ maka mkpụrụ obi Cornelius Enyeribe Ọgụgụa nwanne Innocent. Ndị Blessed Iwenatansi Prayer Group na-ayọ maka mkpụrụ obi Valentine Chuke, Pascal Ijara, Anayo Egboka, Joseph Udeze na Alphonsus Ụgwọ. Ịma Ikebudu na-ayọ maka mkpụrụ obi Godfrey Ichiokuowa, Catherine Ichiokuowa, Kajetan Ichiokuowa na Sister Divitua Ichiokuowa. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ụmụnne na Kristi, anyị ji obi aṅụrị anabata mmadụ niile. Ụbọchị taa bụkwa ụbọchị ụka ndị nna, bụrụkwa ụbọchị olili arụ n'ọbara Kristi, Corpus Christi. A na-anabata mmadụ ncha, a na-anabata n'ụzọ pụrụ iche ndị ụkọchukwu bịara ịnọnyere anyị n'ụbọchị tata. Agbapụtagolo anyị ndị na-anyị ebere anyị n'ụzọ pụrụ iche ka anyị tiezienụ mba anyị ndị ọzọ n'emume Eucharistia nke ụbọchị tata. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elugha, onye nwe anyị mee ebere. Mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-ayọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duruo anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kacha enu.
ebere. Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, ọ bụ gị hapụrụ anyị emume ncheta ahụhụ gị n'ihe ọgbụgba ndụ nke a dị ịtụnanya. Biko mee ka anyị na-esegbulu ihe omimi dị nsọ nke ahụ n'ọbara gị n'ụzọ anyị ga-esi hụ ulu nke nzọpụta gị n'ime onwe anyị. Gị bụ onye ya na Nna na Mmụọ Nsọ dị ndụ na-achị ebebe ebebe. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Jenesis. Melkizedek eze Salem wetara achịcha na mmanya. Ebe ọ bụ ụkọchukwu nke Chineke kacha elu, o jiri okwu ndị a gọzie Ebram. Ngọzi nke Chineke kacha elu, onye kere eluigwe n'ụwa, dịrị Ebram. Ngọzi dịrị Chineke kacha elu, onye were ndị iro gị tinye gị n'aka. Ebram nyere Melkizedek onyinye otu ụzọ n'ụzọ iri nke ihe niile ọ dọtara n'agha. Okwu nke ose bụ ụwa. Ihe anyị ga-aza bụ ịbụ ụkọchukwu ebi ebi n'usoro nke Melkizedek. Ịbụ ụkọchukwu ebi ebi. Ịbụ ụkọchukwu ebi ebi n'usoro nke Melkizedek. N'usoro nke Melkizedek. Ịbụ ụkọchukwu ebi ebi n'usoro nke Melkizedek.
ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ihe m natara n'aka Onyenwe anyị ka m nyefere unu n'aka, nke bụ na n'abalị ahụ a rara Onyenwe anyị Jesu nye n'aka ndị iro ya, o were achịcha, mgbe o kelesịrị Chineke ekele, ọ nyawa ya sị, nke a bụ ahụ m nke a na-enye n'ihi unu, na-emenụ nke a na ncheta nke m. Mgbe ha risịrị nri anyasị, ọ narakwa iko otu aka ahụ sị, iko a bụ iko ọgbụgba ndụ ọhụrụ n'ime ọbara m. Mgbe ọbụla unu na-aṅụ ya, na-emenụ ya na ncheta nke m. N'ihi na mgbe ọbụla unu na-eri achịcha nke a, na-aṅụkwa iko nke a, unu na-ekwusa ọnwụ nke Onyenwe anyị ruo mgbe ọ ga-abịa ọzọ. Okwu nke ose bụ ụwa. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị asọ nke Luku dere. Jesu nabatara igwe mmadụ ahụ nke ọma, gwa ha okwu maka alaeze Chineke. Ọ gwakwara ndị niile ọ dị mkpa ka eme ka ha dị ike. Ma mgbe chi malitere iji, ụmụazụ ya 12 ahụ wee bịakwute ya sị, zila igwe mmadụ ndị a ka ha gaa n'ime obodo nta niile na ebe niile mmadụ bi n'ala ubi dị gburugburu, chọta ihe oriri n'ebe ahụ na ebe ha ga-edinye n'abalị, n'ihi na ndị mmadụ ebighị n'ebe anyị nọ. Ma Jesu sịrị ha, unu onwe unu chọrọnụ ha ihe ha ga-eri. Ha wee gwa ya sị, ihe anyị nwere ebe a bụ naanị ogbe achịcha 5 na azụ nta 2. Ị chọrọ ka anyị gaa zụta ihe oriri ga-ezu mmadụ niile ndị a? Ndị mmadụ nọ n'ebe ahụ ruru 5,000. Jesu wee sị ụmụazụ ya, gwanụ ha ka ha nọdụ n'ala. Keenụ ha n'ọnọdụ n'igwe n'igwe, 50. Ụmụazụ ya were mee etu ahụ, wee mee ka ha niile nọdụ ala. Jesu wee nara ogbe achịcha 5 na azụ nta 2 ahụ, lee anya n'eluigwe, gọzie ha, nyawa ha,
nye ya ụmụazụ ya ka ha kesara igwe mmadụ ahụ. Ha niile wee rijucha afọ. Ụmụazụ ya tụtụkọrọ iberibe fọdụrụnụ wee tụtụjuo nkata 12. Oziọma nke Onyenwe anyị. Ụmụnne na ụmụnna na Kristo, otuto dị unu Yesu. Otuto dị unu Yesu. Onye jisi ike. Udo dịrị unu. Tata bụ Father's Day. Ọkwa ihe ọ bụ. Afụgo m ndị fathers. Afụgo m uniform unu. So afụgo m Father Jude oyi uniform unu. So Father Kobo, so now you could Father Jude. I just say, Cambia, Kakomasia, we're singing Happy Father's Day. So today's Father's Day, I just want you to go to a movie. So I'm going to give you a card for you to go to movie for a father. No, so, ndo father ndị ọzọ ndị nọ na uniform. Happy Father's Day. Mba sọsọ Father Jude ka ndenye card, anaghị m enye ndị ọzọ card. Okwuchukwu tata. Ihe anyị na-eri ihe na-abụ Father's Day, but the most important one, Corpus Christi. Ahụ na ọbara nke Kristi. So the fundamental question is, why are we celebrating this? Every Sunday I celebrate, I not already. So why this one? So ihe nchọ imetụta aka n'ime ihe ebe anyị nwere ike ikwu okwu a kwuwe nye ati oge, but the basic thing nchọrọ ikwu okwu, let us listen to the first reading. Asa anyị na-enwere eze a na-akpọ Melchizedek, eze ndị Salem. Mana ọ bụrụ na ije na chapter 14 of Genesis, iji ga-afọ ebe ahụ bụ 4 kings, but ewepụta onye nke a Snow Melchizedek is a Salem. Often in the Ilanya, that word Salem, enwere okwu ndị ọzọ dịka Jerusalem. So Salem juru elu n'ala ebe afọ. So what does this Salem mean? Where ịjụọ a Jew ọsụgo Shalom, ịjụọ onye Arab ọsụgo Salem. Ha na-abụ mean the same thing. Peace, udo. Now, Melchizedek is a udo. Very important. A wesani na Abraham with a tent of Ihoji near Melchizedek. Ebek Abraham shwe wati Ihoji. Where there were 4 kings. One of the king attacked Ebe Lot. Lot bụ nwanne Abraham. So mgbe ọ nụrụ ya bụ akụkọ, o wee kpọkọrọ ndị agha wee chụba that king na attack nwanne nwoke. Jee ebe afọ, defeated him and gathered everything. On his way back, ọ na-alachiga, he met Melchizedek. Melchizedek wee kpere ekpere wee gọzie ya. So ihe anyị na-ahụ n'ebe ahụ bụ, here is this man who all the things from war. Here is the man of peace.
he comes and neutralizes everything and grants Abraham peace. Hallelujah. Outside that place is a battleground. Every day you and I will fight battle to survive. Every day we fight battle, daily battle, just to get by, just to survive. And so like Abraham, we come to church, we bring all our battle and the equipments and what we won and what we didn't win, we bring them to the church. And Jesus gives us peace. Isaiah chapter 9 verse 5. Unto us is a child is born, the great counselor, the Father God, and the Prince of Peace. Jesus becomes the Prince of Peace. He replaces Melchizedek and becomes the High Priest and the Prince of Peace. So when we look at like Abraham, God gives us peace. And that is why in Allah, go in peace. Because when you come to the church, you come to meet God, Jesus, the Prince of Peace. Hopefully, He gave you peace to go home. I will look on that in your Google, Gozioma. We sign and there. For but they were hungry. Jesus will lay that crowd in where everything is there. Broken dreams, hope, faith, everything. The apostle will say, let us go and buy. But they realize they can't buy. They don't have enough money to buy. But the problem is, the truth is, they don't even have enough money to buy. Because what Jesus gives, no money can buy it. Jesus gives you the peace. In the end, they were satisfied. It is only Jesus who satisfies. Every other thing comes and goes. But when Jesus feeds you, you don't get hungry again. If I will give you the water that will spring into eternal life, and you will never thirst again. So why do we celebrate this Corpus Christi? Because, one, Jesus is the only source of peace which you and I will desire. Because Jesus is the only one who can satisfy our hunger. But fundamentally, there is another reason. In Matthew chapter 28, verse 20, Jesus told his disciples, said, I will be with you until the end of time. So Jesus is with us. He was journeying with each and every one of us. Very important. He said, I will be with you until the end of time. Now, the second reading, Srani, do this in memory of me. Well, memory. It's not a remembrance. We are celebrating true Jesus present with us, journeying with us,
being there with us, answering every question, wiping away our tears, and most importantly, consoling us and giving us direction. The Good Shepherd that leads us through the valleys of darkness into the light. That is who we celebrate. That is why we celebrate. Abro a memorial, then we just take his picture and look at it. But it's not memorial. It is actual Jesus that is with us. And that is who we celebrate, my dear brothers, my dear sisters. So as we come to Mass, we remember we are coming to encounter a living Jesus who knows each and every one of us. And you know what? In the gospel it tells us, he said, I do not call you servants, I call you friends. We are coming to meet a friend. And as a friend, he listens to our troubles. And he listens to our stories. And he helps us in our stories. That is the Jesus you and I will come to encounter. Finally, in the Gospel of John, chapter 12, verse 26, he said, so that where I am, you also may be. We are coming celebrating with Jesus who wants to show us where he is, and we can also be there to lead us home. You know, in a dinner, actually not in a buy, ordinary is no lily. You like to keep in touch with your children, wherever they are. Grandchildren, you want to keep in touch with them. You want to make sure you suggest something that will be good to them. That is what we are celebrating. God who wants to be with us and wants to help us in making decisions to the right road. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na jike niile, onye mere n'igwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye anyị Jesu Kristi, sotu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya eme ihe eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị site n'igwe gbadata, ụwa ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, emegbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, taa ahụhụ, ọnwụọ, elie ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọrọgọ n'eluigwe nọ n'aka nri nna, ibe ndị na ndị nwụrụ ọnwụ ikpe, onye ọchịchị a na-enweghị njedebe, ekwe m na mmụọ nsọ enwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esi eburu na-etekọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, na m atụ anya mgbe ọnwụ ndị nwụrụ anwụ. Ebele ka anyị bụ ndị kwelenụ, ka anyị wee n'okwukwe, nchekwube na ịfụnanya kọsara Chineke ma anyị dị iche iche. Anyị ekele gị nna, Chineke nara ekele ụmụ gị imeela. Chineke nara ekele
anyị niile emere mmiri Chukwu ka anyị kwere n'ozi ọma nke Kristi na-emepụta ya n'omume anyị ma chegharịa pụta na njọ anyị. Anyị arịọ Ezinna nara arịrịọ nke ụmụ gị imeela. maka ndị na-anọchite anya obodo n'ụzọ dị iche iche, ka ndị ọchịchị dị iche iche wepụ mmegbu na akwụghị ụgwọ ziri ezi n'etiti ndị na-arụ ọrụ obodo. Anyị arịọ gị dị nwenụ. Aka na-achị ụwa nara arịrịọ nke ụmụ gị imeela. maka ndị ọrụ mgbasa ozi dị iche iche, ka ha were eziokwu na ịkwụba aka ọtọ na-arụ ọrụ ịgbasa ozi ha n'ụwa niile. Anyị arịọ gị dị nwenụ. Ezinna nara arịrịọ nke ụmụ gị imeela. maka ndị nna anyị niile, ka ha na-ahụta ezi ịdị mma nke Chineke na ndụ ha oge niile, ka amara, ike, ebere na ịhụnanya Chineke bara ha ụba na ndụ ha, na-akwalite ha n'ọrụ ezinụlọ ha na-arụ. Anyị arịọ gị dị Onye na-enye nwenụ. udo nara arịrịọ nke ụmụ gị imeela. maka anyị niile gbakọrọ n'ebe nchụaja tata, ka anyị na-enwe ezi mmekọrịta site n'oriri nsọ na amara nke Yukarịstịa dị asọ. Anyị arịọ gị dị nwenụ. Ezinna nara arịrịọ nke ụmụ gị imeela. maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na Maasị dị asọ tata, ndị nwụrụ n'ihi okwukwe ha n'obodo Naịjirịa na mba ụwa niile dị iche iche, ka Chineke kasie ndị ọnwụ ha metụrụ obi ma nyekwa ha ezumike ebe. Anyị arịọ gị dị nwenụ. Isi iyi nke ndụ nara arịrịọ nke ụmụ gị imeela. Nara ekele na Chineke nara ekele nke ụmụ gị imeela. ebere ime obi ka anyị tinyezie mba anyị ndị ọzọ dịgasị iche iche. ka anyị yọọ n'ekpere na ayịyọ nke Maria dị ngọzi, nne nke Jesu, site n'ikwe Maria ka ichebe anyị n'ekpere kolemele nke Jesu ekwena Amen. Ka anyị nọrọ anị maka onyinye.
anya n'eluigwe n'ala o mmadụ onwe m olee ebe inye aka m esi bịa ewo olee ebe inye aka m ga-esi bịa onye nche na-eche onye na-amụ anya na-amụ n'efu mma bụrụ na Chineke echeghị obodo broda o n'efu ka onye nche na-eche ya bụrụ na Chineke obodo echeghị obodo enyi m ọma o n'efu ka onye nche na-eche Chineke emefuola tinye ọbazara m ekpere karịa etu m lew n'anya ewo tinye ọbazara m ekpere karịa etu m n'anya mkpọ ya n'ụtụtụ mkpọ ya n'abalị mkpọ ya n'anya mmiri gbabụ na mụ ji kpọọ ya ewo nke emefuola ewo la ịnabatara m ekpere karịa etu m lewere anya ewo wepụla zara m ekpere karịa etu m lewere anya mkpọ ya n'ụtụtụ mkpọ ya n'abalị gbabụ na mụ kpọrọ ya echetala m mgbe m na-atakara aka m ya dị ka m adịghị agba mbọ echetala m mgbe nọ na-atụghị ime ndị ụwasị na mapụ onye akarị ogheri echetala m mgbe m nọ na-enweghị ego ụwasị olebe chigo bụ nọzinụ ogweluo kpatikara ka nna m kwuru ewo nwanne m lelee afọ mgbochi niile n'okewago ewo Chineke emefuola ewo ama ekpere karịa etu m le anya Chimonke emefuola ihe gbasara m ekpere karịa etu m lewere anya mbọ ya n'ụtụtụ mkpọ ya n'abalị mkpọ ya n'anya mmiri Chineke na-azamụ mgbabụ na mụ gbọrọ ya Chineke na-azamụ Chineke nkigwe ị na-apụtara m eze mgbe mmụọ nọ na nsogbu ịhụtara m onye chamanya ekele ọma ka m ji bịa otito ọma ka m ga-enye gị abụ ndị nsọ m ga mmiri ngozi gbara mmepụ ga-eto ime gị ọkwa gị lelele ana m n'iru gị ọkwa gị bụrụ mi ọnụ nke m ketokeni Chineke onye dị ka gị eze ọ nọ na-enweghị olileanya mgbe m nọ na-enweghị enyemaka
ịzụtara m ohicha mmanya nna m ịzụtara m obuli emeluo ya mere ekele ọma ka m ji nna m otito ọma ka m ji ị ga-eburu m ibu ị ga-abụrụ n'iru ka ike oke n'ime isi ọkwa siri ga-abụrụ nka n'iru oge keni ọkwa gị lelelelelele ọ na-ama nke onye na-emere anyị mma oge n'iru gị ike akwaba mba n'elu wale n'iru gị nna m echeta odete m ike papa m wee n'iru gị papa onye mere kpọrọ ya n'iru Jesus, Rara Mama, Anonla, oh, Rara Mama, oh, Tia Omela, Rara Yanomela, Mama. Omela, Wadi. Omela, Tubara ya mama. Seyano mela, Oro Jesus, Wara ya mama. Seyano mela. Papa mi ihe dị mma ka m ga-enye gị. Ezi nna ihe dị mma ka m ga-enye unu lee. Ndị nna uwe dị mma ka m ga-azụrụ unu lee. Ndị ọma. Ezi
mma ka papa m uwe dị mma ka m ga-azụrụ gị o Nneọma n'oge adịrị mma ndị nna kwuo na ya eje okorobịa dị mma okorobịa dị mma eze Jizọs okorobịa dị mma ndị akwụkwọ nọ n'azụ ma eze Jizọs okorobịa dị mma n'akwụkwọ ndị bụ nna nwere ha nwere ndị nwere ọrụ fa ndị bụ nna ewo nwere ọrụ ha ndị bụ nna nwere ọrụ fa ha nwere ọrụ fa ndị ọrụ fa ndị bụ asị m ndị bụ nna nwere ọrụ fa asị m ndị bụ nna ma na ezigbo nna ma esi nri o ezigbo nna na ọmagba egwu o ịma na ezigbo nna na-azụkwa nwa ịma na ezigbo nna na-azụkwa nwa ya nne bụ nna nwere alụpa onye ọma eze ji ọma onye ọma eze Jizọs ndị nna onye ọma
Jesus they do. Oh, so wonder Jesus they do. Oh, so wonder Jesus they can. Yabanụ ụmụnna m ka ji anyị na-achụ bụrụ ihe ga-amasị Chukwu nna ji ike niile ịnara nụ. Amen. Onye nwe anyị nna dị obiọma, biko were ebere nye nzukọ gị onyinye nke ịdịkọ n'otu n'udo. Ọ bụ ihe ndị a ka a na-egosipụta n'ụzọ dị omimi na onyinye ndị a anyị na-ehunyere gị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu ka anyị nye unu dị nwanne Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa eze na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke jike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwa n'anyị. Ya nwa bụ ezi ụkọchukwu dị ebebe, onye dobere emume aja nke dị ọbụ. O nyere gị onwe ya ka ọ bụrụ ihe ejiri chụọ aja nzọpụta. Bịa maa iwu ka anyị na-achụ aja nke a na ncheta nke ya. Ka anyị site n'ịnata achịcha ndụ n'emume nke a dị nsọ gosi ọnwụ ya ruo mgbe ọ ga-abịa ọzọ. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị nna anyị dị nsọ ezi nsọ gị na-edu edu m nsọ. Anyị na-ayọ ka ido onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee na-alụ were achịcha. Nye gị ekene na otito
nyawa ya nye ụmụazụ ya sị nara m nke a rie n'ihe unu niile nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. etu ahụ ka o si mee mgbe ha richara nri anya sị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị nara m nke a ṅụọ n'ihe unu niile nke a bụ iko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile nke ụgbọala njọ na-emenụ nke a na ncheta nke m. Esegbuola m gị nọ na ncheta nke ọnwụ na mbite n'ọnwụ nke nwa gị anyị ebunyeghachicha nke ndụ n'iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna cheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị wee soro Virgin Mary dị ngọzi ndị nke Chukwu, Joseph dị nsọ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wekọta ndụ ebe ebe ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụwa niile. ụmụnna ka anyị were ebere na nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna na anyị nọ n'eluigwe. zọpụta anyị na ya gị ose bụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na nje oge niile anyị wee gbanaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi okwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye ụnụ, enyekwana anyị na nje anyị kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ ede ndụ na-achị ebebe ebebe. Udo ngosi bụ adịrị mgbe niile. Feele nwanne gị aka maka ekele nke udo.
lee nwa atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'olili nke nwa atụrụ Chineke. ka ọ nọbụrụ aka ichekwaba anyị ruo na ndụ ebebe. To the banquet throne of the Holy Lamb, the Lord Jesus is calling me, but I'm not worthy to receive him. But if you say a word, I shall be healed. To the banquet throne of the Holy Lamb, the Lord Jesus is calling me, but I'm not worthy to receive him. But if you say a word, I shall be healed. Say your word, Lord, I shall be healed. Say it, oh Lord, I shall be healed. I'm not worthy to have you in my soul. Only saying your word, I shall be healed. Ahu Christi busoma biakutem Obara Christi ke Obara Christi ke ji mapoa divu sama Christi ke ji mapoa. Song.
ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, izitela n'olili ahụ na ọbara nke dị oke ọnụ anyị na-anata n'ụwa na-egosi anyị akara nke ịdị ụtọ gị. Biko mee ka anyị jupụta na aṅụrị dị ebighị ebi nke ịbụ Chukwu nke gị site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ anị maka ịma ọkwa. Na mbido anyị mara tata bụ Corpus Christi, anyị ga-eji ụka ngọzi benediction wee mechie ma amasị ọkwa. Kịta ndị ushers ga-agagharị, anyị nwere second collection, Peter's Pence collection. Ndị ushers ga-agagharị kee envelopes. Onwe ndị adịrọ nkwadobe maka ya tata, iwechiga ya azụ ụbọchị ụka ọzọ. Ọ bụrụ na ha kesia envelope, a ga-anakọkwa ya. Ọ bụrụ na ha adịghị nkwadobe maka ya tata, ụbọchị ụka ọzọ iwechiga anya azụ. Ka ha na-aga n'iru, anyị na-elotekwere ndị niile kwelu nkwa. Ọ bụrụ na anyị na-anya unu gaa na bulletin ma ọ na ịntanetị, unu ya afụ ebe anyị nọ, Together in Mission na Capital Campaign. Ọtụtụ n'ime anyị ndị kwere nkwa, ọtụtụ n'ime anyị ka anyị gbaa mbọ na-emejupụta nkwa anyị kwelu site n'ịkwụta ụgwọ. Ikusa Convention nke anyị na-ama ọkwa ya eri oge nke ga-abụ na San Antonio ga-ebido na Tọzdee anụnwa. Anyị na-akwadosi ya ike. Unu ya afụ na Youth Choir, the Young Adult and Youth Choir, ọ bụ ka ha yesi ihe a ga-eme na Ikusa ka ha na-egosikwa anyị tata, ka anyị kụpụrụ unu ha aka. Ya bụ anyị na-akwadosi ha ike. Ndị ama ejenwunu, unu ewere ekpere were na-edu ha na ha ya eje natakwa n'udo. Dịka anyị si makwa ọkwa, ndị Nigerian Embassy, ndị niile nwere nsogbu paspọtụ n'ụzọ dị iche iche, Nigerian Embassy ga-anọ na ebe anụnwa July 1 to July 3 na ha ga-abịa Los Angeles. Ndị niile dị etu anụnwa anyị ji n'aka na unu emego ihe unu ya eme na ịntanetị, kwụọ ụgwọ, agwazie unu ebe o ya abụ na oge o ya abụ. Etu anwa ka o si wee dịkwa maka NIN, the National ID. Ha ga-abịa the second Saturday in July 9. Ha ga-abịa na St. Eugene ebe a. Ijekwa na ịntanetị ime ihe gbasara maka ya, ha nye gị oghere iyi eji were bịa, iwee mara mgbe iyi eji were bịa. Imesịa ihe niile, ịbịazie ụbọchị anwa, ihe niile aga were were. Kịta ka ndị ushers na-anakọ envelopes, anyị ga-ege ofu nwaanyị ntị. Nneka Kandem
ni oji akọ ọnịa ọ gbagota ihe nji akpọgote ya bụ ọ kpọrọ wee yọọ ka anyị wee fụ mba ụmụ anyị na-agba ọtụtụ n'ime anyị ebe a nụnwa ndị nke nọ Lagos ma ndị nke nọ n'Enugu ọ sị gị I don't understand Igbo. I don't speak Igbo. ndị ahụ ndị amụrụ ebe a nyanwa agụọ n'akwụkwọ gụsịa n'obodo a mee ihe niile nụwa dị mekwuo medicine ka anyị si malụ gbaa akwụkwọ nke anyị malụ Igbo malegide ya mkpa ịgba mbọ hụ na Igbo anwa nne ya na nna ya bụ na ya ejidesi ya ike ka nrapụziali ya okwu. Otito Dere, just to happy Father's Day to everyone here who's here in person and in spirit. I just wanted to hear, my name is Neka Orjakor Kamdem, and these are my little girls, Sachima and Ezine. And I created these Igbo flashcards because of them. I can't speak Igbo, and I wanted to find a way to teach my children how to speak. And so I was looking for flashcards to order and teach them a couple years ago, and I couldn't find any. So I decided to create some, and these are a little bit different because it has the pronunciation for those who can't speak Igbo. They can at least try to with the pronunciation and then the common words on the back. So I just wanted to share a little bit about it, and if you'd like any more information, I'll be outside. But thank you for the time, and again, happy Father's Day to everybody. Ona afugonu ayada mkpọ nke anyị ihe ọ sị na ya da n'Igbo ọ gbara mbọ ka ọ sụbazie ya kịta na-afịa ya arụ mgbe ọ nọ isi ele a na-akụzi Igbo o jekwala ya mana ọ sị ofu klaasị ejighị ya amụta Igbo. Nwa gị ọ na-asị Igbo ada asị Igbo dị nne na nna n'aka maka ndị obodo ọzọ nne na nna ka ọ na-esi n'aka ha mana anyị nwa na-enedo onwe anyị anya onye kpọọ ihe ya abụrụ ihe. So ka anyị gee ya ntị ka anyị take the opportunity, and our young ones, you have heard what she said, you can benefit from that, and you can do more than she is doing right now by taking the opportunity and utilizing the opportunity. Kita ana m akpọlite onye isi ndị nna Paul Ifedioba. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Onye jisi ike. Taa Father's Day. Ndị nna papa. Ndị nna papa. Ndị nna papa. Eji m n'aka na ndị nne dị nkwadebe etu anyị si eme ya. Ana m n'anya onye isi ndị nke ọpụta gwa anyị otu o si were kwado. Mana ka anyị na-echi anyị ga na-aga n'ihu. Anyị ji ohere anyị ekele ndị St. Eugene in a very special way. Anyị ga-ebidogodo wute ikele ndị fada anyị. Onye isi anyị bụ Fada Jude Mobi. Ọ ya ụda dị anyị here. Biko kọọ na ya aka.
ụmụnna anaghị agba aka ahụ nwata eze asị ka o si na dị anyị ga-asị ya were nke a nke ọzọ for movie ọ ga-echekezi ihe ọ ga-eji nke a were mee. onye ọzọ nọkwa ebe a wụ fada anyị ji biri wụ fada Mike Ume nchọwa ntọala ụlọ ụka ọ mgbe echiri ya fada ka e bidoro ihe gbasara ụka ndị Igbo and ọhụ coincidence na ọ nọ ebe a uche ya na-anọ n'ihe anyị na-eme mgbe ọbụla ọ ya aghacha plain na Knights of Columbus. So fada anyị na-ekwu na movie anyị si ka fada anyị ga-eso ewe aga n'aha Jizọs. ịma ndị fada awụ ọwa anyị nwe ha nwekwa anyị enwere ndị fada ọzọ nọkwa ebe a anyị ga-enye ha nke ha ka ha wee na-eme Dominus Vobiscum in Jesus name. Father Antonio Ume and Father Emma Okorocha. Having taken care of that, I jikwa ohere a agwa unu na ọrụ science ndị nna nke a the 7th year and I get step down ka ndị ọzọ wee banye. So ana m recognize ndị science were ọrụ in the past 7 years. Onye na-ebe a wụ the vice president Saben Amadi biko kọrọ ya aka. Ode akwụkwọ anyị bụ brother Imofia Bulu ana akwụkwọ aka ebe a Osuji Fidel Osuji honor in the house, our financial secretary. Obi Nokolo, our provost, our assistant secretary, David Akwafo, Patrick Nwosu is not here, our treasurer, and who else is not here? OCU Fondo, our publicity secretary. Because Animasun Kun Keleha, Norohanurai. Ihana Yondi St. Eugene Buna, in the last 7 years, I now run off my with Father Ayana Chopasasi. Ndiga Batano, I now Yunu, who were Quaka, na Ahazi, honor St. Eugene in Jesus' name. I got Okaba 7, then with a benediction, so I got a step out, I continue mass. Oh, we do the on your wall. Get as Ndine Mama. Nke olu na amụ unu jijiji ka mkpọpụta na onye isi unu. Anyị mara ma akwadokwara akwado. Anyị na-akpọpụta onye isi unu bụ Scholar Ogamaka. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Onye dịsi ike. Ndị nna papa. Ndị nna papa. Ndị nne mama. There you go. Biko ndị nna ọnụ ọhụrụ ka ndị nne si weze agụ n'ụlọ na izuru ka eme every year anyị anaghị efe ala ụlọ. So on behalf of ndị nne na executive ICWO, I say happy Father's Day to all the fathers, our husbands, our sons who are fathers. We are wishing you a blessed and happy Father's Day. We are praying that our Blessed Mother Mary continue to protect all of you, that Saint Joseph, who is your patron saint, continue to direct all your efforts to enrich you, to empower you
both spiritually, physically, and financially, so that you continue to be the head of the family. In Jesus' name. So we are ready. If you took any chairs from the canopy, please, after Mass, take them back to the canopies. We have enough to eat. We have enough to drink. We are asking that everybody gets seated. All the fathers, we have tables and chairs. We want all the fathers to be seated on the table and the chairs so that you'll be served. Please, we have enough. Follow the servers, the ushers, whatever instructions they give you. Please, we have enough. The kids, young adult mothers, we have enough for everybody. And we're going to just continue our formal how we sit. The priests and the religious will be on the side, and then the men will be opposite them on the north. Then our kids will be on the east, and the mothers will be on the west. So please, as we go here, let us just go there and spoil our fathers. God is good, and all the time. And then I work with a gift, one who gift I oh, If today is the first time you are worshiping with us, please may you stand. First time worshippers, may you stand so you will be recognized. Anytime you are here, you are around us, please come back and worship with us. Thank you very much. Kita zaina yondo kochukwu anyị ha gozere anyị ihe ya enye anyị ewe kezie nya ewere bido benediction ya bụ onye ọbụla ya echelu ọ bụrụ inweta gift pụba ilo ukwu ọjị is zero today o nwere ihe ya eme n'ilo agbasa ụka tata ihe niile agbasachazie agaba ebe ọ ga-abụ ebe ndị nne kpọrọ anyị ọ dịkwana mma etu anwa daalụ. Ndị nna kịtazi anyị ga-abịara ndị kwaya nye anyị onu. Ndị nna niile come get your gift agọzighị ya. Ezinna m nna dị mkpa nna amaka. Ezinna m nna dị mkpa nna amaka. Ezinna m nna dị mkpa nna amaka. Nna bụ ugbo nna bụ ide ji ụlọ nna amaka. Nna Chukwu nyelụ m ka ọ bụrụ m ide ji ụlọ m nna na-aza m ndụ nna na-ekpuchi nwa ya nna amaka. Ezinna m nna dị mkpa nna amaka. Ezinna m nna ji ọgwụ nna amaka. Nna Chukwu nyelụ m ka ọ bụrụ m ide ji ụlọ nna amaka. Nna Chukwu nyelụ m ka ọ bụrụ m ide ji ụlọ m nna na-aza m ndụ nna amaka. Nna na-ekpuchi nwa ya nna amaka. Nna na-ejide ụlọ nna amaka. Nna na-azụkwa nwa ya nna amaka. Onye ji na nna gwuli egwuwa, onye ji na nna emelụ mpụwa, onye ọwụ n'ezi nna na nna, onye ji na nna gwuli egwuo, eji na nna gwuli egwuo, eji na nna gwuli egwuo, onye nna eji na nna gwuli egwuo, eji na nna gwuli egwu, nwakolobịa eji na nna gwuli egwuo, eji na nna gwuli egwu, nwa agbọghọbịa eji na nna gwuli egwuo, eji na nna gwuli egwuo. Ndị nna papa ide ji ụlọ etu a ka ọ dị. Ezinna m nna dị mkpa nna amaka. Ezinna m nna ji ọgụ nna amaka. Nna nyelụ m ka ọ bụrụ m ide ji ụlọ m nna amaka.
nna chukwu nyelụ m ka ọ bụrụ m ideji ụlọ nna na-aza m ndụ nna amaka nna na-ekpuchi nwa ya nna amaka nna na-azụkwa nwa ya nna amaka onyenwa eji na nna agwụli egwu onye eji na nna agwụli egwu eji na nna agwụli egwu onye nna eji na nna agwụli egwu eji na nna agwụli egwu nwa okorobịa eji na nna agwụli egwu eji na nna agwụli egwu nwa agbọghọbịa eji na nna agwụli egwu eji na nna onye ọbụla eji na nna agwụli egwu eji na nna agwụli egwu Olisabi n'igwe biko dodododo gọziere m nna m Olisabi n'igwe biko ezinna gọziere m nna m ezinna na amaka nna chuo nna amaka ezinna m nna ji ụtọ nna amaka ezinna m nna ji ọgụ nna amaka ezinna m nna bụ ọgụ nna na-aza m ndụ nna amaka nna na-ekpuchi nwa ya nna amaka nna bidela maka na-aza m ndụ ka eji na nna agwụle onye ọbụla eji na nna agwụle egwu eji na nna agwụle egwu onye nna eji na nna agwụle egwu eji na nna agwụle egwu nwa okorobịa eji na nna agwụle egwu eji na nna agwụle egwu nwa agbọghọbịa ga-eji na nna agwụle egwu eji na nna agwụle egwu Kita anyị akwadozi maka benediction tupu anyị na-aga n'iru ka anyị kene ndị fada ndị kala anyị ụka tata. Anyị na-ekene Fada Anthony Ume nke na-agụ akwụkwọ na Poland were gbalata ebe anụnwa were bịa ka o soro anyị ka ụka. Fada Anthony Ume si Ekwulọbịa Diocese. Fada nke ọzọ bụ Fada Emma Ọkwaraọcha. Fada Emma Ọkwaraọcha ọ gbadataziri ịnọ na ebe anụnwa. Ọ nọ with US Air Force. Nya bụ chaplain ndị US Air Force at the base. Anyị wee na-ekenekwa fada nke ọ bụ ya anyị maalụ ya nna anyị ukwu ebe anụnwa Fada Ume. Enwere ume na-abụ ume na-aba mara mma ọ tọrọ onye na onye. Wee na-ekenezi onye isi anyị isi awụrụ wee kwaba okpu Fada Jude Umeobi. Ndị na-agbagotenu na ha enwetaghị ihe bụ ụmụ nwoke ọ dị nke mmadụ ịtọ ka mmadụ ịnọ agbasa ọnụ fụmụnwa daalụnụ.
isi ala n'ibelala ka anyị na-etere sakramenti ukwu ma n'emume nke dị ọhụrụ nọchiri anya aja nke ochie ọ dị ukwe na-enye ihe nke ntị n'anya enweghị ike inye otito na ngọzi dịrị nna na nwa ngọzi ndụ ike na ebube dị azịrị ya otito dị elu dịkwazịrị onye si na nna wepụta o nyere ha achịcha si n'eluigwe ka anyị rịọ arịrịọ o dị nwenu onye hapụrụ anyị na sakramenti nke a dị ịtụnanya ncheta nke afụfụ gị nye anyị na-arịọ gị nsọpụrụ nke ihe omume nke ahụ n'ọbara gị nke ga-eme ka anyị nweta elele nzọpụta gị onye dị ndụ na-achị ebebe ngọzi dịrị Chukwu ngọzi dịrị afa nsọ nke Chukwu ngọzi Jesu Kristi bụ Chukwu eze bụlazi mmadụ ezie ngọzi dịrị afa nsọ nke Jesu ngọzi dịrị obi nke Jesu dịkarịsịrị na nsọ ngọzi dịrị ọbara ya kasị oke ọnụ ngọzi Jesu na sakramenti dịkarịsịrị nsọ nọ na ọlta ngọzi Chukwu mmụọ nsọ onye ntasi obi ngọzi ndị nke Chukwu dị ebube bụ Maria dịkarịsịrị na nsọ ngọzi dịrị Timea dị asọ na-ejighị njọ ngọzi dịrị mbugo n'eluigwe ya dị otito
ngọziri afa nke Maria bụ virgin na nne, ngọzi Joseph dị asọ dịkasịrị obi ọcha bụ di ya, ngọzi Chukwu n'ebe ndị ọma na ndị ọma ya nọ. Chukwu